deathmatch. Enemy contact. Targets in sight. Enemy contact. Tango down. Targets in sight. Enemy contact. Boom. Headshot. Enemy in sight. Enemy down. Contact with enemy. Hunter killer drone on standby. Friendly hunter killer drone deployed. One cup because he had here. I need Tango down. Enemy contact. Target down. Targets in sight. Hangar strikers ready. Stealth chopper awaiting orders. Friendly airstrike incoming. UAV online. Targets in sight. Stealth chopper inbound. Enemy contact. Reloading. Enemy down. Reloading. Cover me. Contact with enemy. Enemy in sight.
Keep fighting. Target down. I got shot. Tango down. Enemy in sight. Keep your top, brother. I got rules. Quán kêu đủ kể That's kể not the game, that is. nhưng mà tay nó không có hả? Good work. What you going to do? I'm going to do my door better here. Yes, blue. What are you know? Actually, yes, blue mo from me and God the young man. Okay, you get me. I am cool. I wish not the moon. I don't call it me pelican. Okay, okay, yeah. Ya what about boy? Every guy can come and go to the mention. I think I go to the car. I want to continue the most damage. Hold on, Craig. I bet. We'll be about back where I come to go to the you make your dad. You could talk to that. I got money. Yes, Uno, how she say what? Say what? yeah, I got him. We lost the lead. Yes. Pick it up, team. Enemy shock RC is coming.
And they have Naparala, every time I want to the boss. And they put your change away. You got my Sorry, la machine. Man, who gives you in the girl, okay, and young take I'm a guy. Now why I got a go? I don't know. Man, could milk with Deathmatch. Lost the lead. Oh, what but it is. It's too close. Fight harder. Lost the lead. We tied for the lead. Lost the lead.
Enemy contact. Contact with enemy. Target down. I got shot. Target's in sight. Enemy down. Get down, sniper. Hunter killer drone on standby. Enemy contact. Hello? Enemy in sight. I want we are here. Enemy contact. UAV deployed. Okay, so now. Yang kabiang wogo. Oh, me fu. Enemy in sight. Headshot! Enemy contact. Keep up. Winning this one. Airstrike is ready. I mean, all the guys put about. Oh, come on, can you? Unyi no no nya agba ye tibu ala oru be Martin agba de nkota Mo ne na ka na nkota awobaka oso erizu ya ata igi anwara nkota ya sakwaru ide yotere why not eat dance nkota lo yotere ya de hu ya kali ugu ya position eyi Oh, drift like that. Oh, two or who are going to manage again. I can now what I want you. Tibu to the 10 now. Afterward, Yahan don't be around. Now we see about it. Now we see about it. They're playing to you like this. Now I make a mistake. It's where they go away. Give me the hand. Put the mother account to him. That is the way it has happened. Well, first of all, Biamro ego. Amakala party machine was just be about ram babaja for. The loss of dog wago leba. Ndu la me meeting no munna.
ịkwụ akwụ ya akwụsịrị hụ na anyị mbịakwala na mbara be ụlọ ọgụ ụlọ tọkwala ihe ọma ka ọ ịtụ atụgba brek kwụ anyị n'aka kelee anyị ọfụma anyị kele ukerera andọ mbamba ka iji bịa mbamba ka iji bịa isigbole ya bamba ibe nta ibe ebe ahụ maka mezin ka ya abakwala anyị mba enyi ada ekele anyị ọfụma na ego post ala amanụ onye akọ mmemme mma akpọ enye ahụ ọla abịa anya hafụ ịhụrụ nkụta ka egbu ka onwe de mpụta tụrụ makara so n'obu agụ ụmụ eze unu ubi ala ọka lochie emekwa ihe oyiri ụlọ m bịara ọgwụla elugwu ochi na ọgwụla elugwu ime mụsi ga-achọ ndị be okwere ọ mụsi ga-achọ ndị be okwere ha bịa mụ ụlọ ala jụ ya ajọ mụsi ama eli ụlọ lugolo ihe uru mana ụta dị ụkwarụ ndị bịa dị onye ụta ndọrọ ndị nwa ụlọ ya lekwa n'ihu m dọrọ mana ọ bịa n'ụmụ okwere mụsi ka egwuru ga-akpọrọ m ndụ anwụ obu a so ihe ekwu bụ ikele ndị mmadụ ruo ka na obodo bara mba ọmụ ka ị na-abara mba ọmụ ka okwu ha ndụ ọgụ mere ihe emere ọmụ ka onye sị na ọmụ na-eme ihe ọgụ osisi akpara m maka isi goro gwa so ịlọ ọka kpee m ikpegodo ọdụ nke ikele gị mfe okwu mbido ebe ekwurukwuru n'erukwu ịlọ ọgụ gosiri ọkwa ndị ọrụ ka na ya gba brek obido kwuo okwu and o nwere reason ji agwa gị otu a ka nghọta ngwa bụ steeti imere den iji ọha mmadụ uli kwuo m ikpe ma ndị ọjọọ mevulu obu ruo ha na-atụrụ anyị ọ bịara ebe a nwụọ pali ọchị ojikwara ụmụnne nwa agwụ ojikwara ha ma ha ọsọ nsọ nyela nwanne nwoke ele ebe a ịghọtago ọsịla ha alụghọla ụlọ mgbe onye ahụ ọ gwakwa m ihe mụ debe imebe iro ka mụ na esi nke ọkwụ ka mụ gbatara elekwara ihe m na-ekwu were ụmụnne ka m na-agwa okwu a ọhachi ọhụ ụmụnne bikọs mgbe iji rife n'ụbọchị ị bịara ụmụ okwere lesi ga-akpọwa ha nya ụlọ m ka ya agwalụ ọgụla eme ihe ndị kwala ihe ekpalụ ọgụla ọgụla eme ihe amadụ na ịchọ ọdụ m lelaik mgbe chere ka mbụ ọrụ a chọrọ ngụ ala gị ma ịchọkwa ịlụta ahụ a gwara ha ga-akpọwa ndụ konsain ha si na ọnwụ ha nọ n'ụlọ ndị male ya alụrụ ụlọ la ntapata ka ha si na mụchi asị ga-achọwa agburu ugboro ịtọ ndị ọzọ denye ụdị asị na this man nọ n'ụlọ mụchi ha si na nkwara ike ọbịa ha mana ka agaghị mbụ underground nya ha wochila n'ụlọ ma lọọ ọbịa nwere ike ọbịa fute m wochia ndị dịdịrị ịkpọ ndụ nwe ebe a ịghọtago na denugolo one guy here bụ na mgbago ebe alọ e kwuru ya ugboro ịtọ ndị mara ọdụ ji na-ekwugboro m ala lọnya kwadoro ihe ome den mmasịzi why and ihe ọchụ bụ na nwụhe ndị nọ n'ụlọ na-eyi ka m ekwu ihe mmadụ niile and ọ nwere ka iji abịa ọkwa ebe tukwurigodo ala ekwela aka taa ọjị ogodo ụlọ onye ewe ọjị onye abịa m jiri aka m weta ọjị nye uhie ugo chọkwa m n'ọmụ lọgụ mere m ọjị gosi onwe m abịa ebe a na-emeri m ọjị ịghọtago na lọdị ndụkwa ka m weta ya emeri m ọjọọ kwu ya ekpere ihe na ọla bịara ebe a kọrọ ọlụ baramba ọ nwere aka o si adị ọ ndị ika dị ijụọ m si ndị ka edozi dị ụtọ ewu mbụwara ụdị si bifo ebidozi aba ọha ka ya bara mba ọkwa m iwe obajara ha mba ya aba amajara na m adịgo apat na m mere ihe m kwesịrị ime ọnya ka m na-ekwu na mana ọ dara eto itomi ọ dara eto ihe adara eto ọtụ m bịara bịa right ohi kwesịrị ikwu mana m kwuru si ha ga-achọwa ihe nchịwụ na ndị o kwesịrị ịkpọgasị anụ ọlọkwa n'ụlọ ka ọ bụ ụlọ ọnọdụ iwu ka o si ihe anyị na-emeda dị ejiri ezi oyi ka o si bịa onye meji rụghara m ọdụ ọ na-arụgbu onwe ụlọ ala dalala eso onwe m kwuru ma alụghọrọ ụlọ ma mma bịa mere ngadụ ugwu ka
ime ala elu gide kpọ ma ebe m bịakwute wee bụ ihe onye kwula m ala ụlọ akpọkpọ ka m bịala ihe ome ala n'ụlọ ma ya ruo Predator missile inbound. onwe ụbọchị mmadụ gbara agwọ si gbere omeri ya ọlala ọga mmemme ihe agwụ ihe meji eme ya bụ eze mmụọ obodo ka mụnwụ ụmụ eze na mmemme eze mmụọ aka n'igwe m ịga mere mmadụ agwụ because of gịnị ịgba ọmị mmadụ igbo chief priest ihe edumedu so ka mmadụ igboro ụmụ okorobịa kụrụ ori aka nwee ka ha nso eso ụlọ omenala ha bịa meruo ọbịala ere abụ karịa erela aka kụrụ ori somebody gba nwa ogo mara aka ebe a ebe nwatakịrị ala dụmma bụ ọgọ mụchi ga-agba ebe kolo so omenala ya ka nwere right egala mmụọ ụra n'ihe akụrụ ego ọkala eme na bụchi ọlọgba onye onye omenala mee mba oge eme ihe ọchị biko ojikwara enye ya sị ngwana eme moshi ga-agba ebe konye ajụ moshi mgbe chi ma ọkọ nye m ofu ji egbele na mbajiri alọ n'awa enye kurule kulo ihe ne ya gba agagba ebe konta abịabe nna m ka akpa ahụ m moshi ga-akpọ n'ụsọ ọha nwatakịrị bụ ọhalatọ n'oji ọha abụ ya agakpọ n'ụsọ ọha mụ bịa baso n'ụsọ ọha onye mana ya dara ekene ukwu ngwetara ka mburu aka imi kwesịrị ime ihe ma nsị n'ụmụnna okechukwu ịlọ ọrụ ụlọ nke tata ka before ama no will cool down tell cool down oga yes I was telling you what the language tell Cambori onwe Chineke chigozie ewu bufu Enugu gaburu onwe nke ibe n'ala Enugu ọfọ ọgbọ isi biko ala Enugu ekefa ihe abịa bọchi dere alo ninyi agbọ mbịa mee ngele mọsha wan chigo ememe ngele akpọ onye nwụla nwoke makọdị onwe do mmụọ so enne n'ụlọ efu ebe ike onye nke me ganya atụ na onwe se nwata nwoke wee nye date lo si aduna onye ụbọchị mụ mara me ganya ha trailer maka ihe ọla mmadụ na-eme ihe mmegwe ka eji amatụ iwe wele hụ onye na-agwa amara onwe right mana anyị na-echi lọla anyị niile lọka bịa keche gofu nye ka nwa gofu ka obodo m nwa chere ka m bọrọ na iwe wele okwu ihe na amago m ma bịa enwere m okwu ụmụ kalọkọrị listen ọ iwu ụlọ mara ihe ma ndị ihe niile a ga-ebe gosi ụlọ ọ mara ọ ke m na direct egbele ala mfa ka like that ihe mmadụ amarụ ngwa chere ka mbọ mgbe m bịara ebe a nya wụ sọnsọ ndị nwa gwa sọnsọ ya na nwa n'ime ochi ị ga-achọwa ha owesi na onwe n'ụlọ ụmụalata kwesịrị ịlọ ugbo ọ so ya nwanne ihe wa obodo ha mana wa obodo ihe ahụ pema ihe ahụ aleke ihe wa obodo ah bara de jilo siri ọkụ ya na m igbu kwuru ahụ chọ m ana chọ ọkọ ọja ya dị ka ya na ihe dị na samusla ya ahụ chọ m nwa wike wee bịa ịhụ na ha mere ka ha ndị nwa onwe ihe ọma maka n'ụlọ meghe omi ịghọta iweliwe ịnụ dị ọchị ịma bileki tupu o tupuru ịma gaa wetere m ọjị ọjị ka ọ mara anyị ji agara mba just weta ofu ọjị ka o wedurugoro Tied for the lead. and then me ra he problem ha ka ala dịka erugodu ha godunu mmanya ndị anyị cool down dịka o ji agbatu ọhịa ka chọrọ egbe nyamịa ọhịa ka chọrọ egbe nyamịa ọ bụghị si ogbe ime ihe si uchi wetere m ọjị onye nwe onye a nwanne m lahụ alihe ya gwụkịta ka nya ose kizila mia lo oje mo le batala wo folo le mi kama ka zo mmadụ mgbe enwere zo mmadụ mgbe enwere ọya kala emi emere ọkwa maya kadaka ọkwa maya kadaka
ọma ya ka dị ha o sofu aka ọpụhọrọ ọgakụda bịa bụrụ iwere iwe bịa na ịma cool down ntakịrị okwu ma na-ekwu okwu ịhụ ụlọ ugwu iji ọ bere ngwale ege m ntị onye ka o ji were agwụ eme agakwala ihu ome agakwala ha onye ka o ji were agwụ onweghị mmiri ya nwe mmiri ndị ichie nwere ya ichie ọgụla mmadụ wụ ọgụ mana ya sịrị onye lawa agwụ agwụ onwe ya rọsọrọ o nwere ike ọlọkọta bụrụ ọgbaghara eji ọgbaghara ndị ichie ha ndụ karịa ihe wetere dị agwụ so what I'm talking about ya ege m ntị ihe emewa gwụ otu o si adụ rabụ uche eme ihe nghọtara ụlọ ihe emela agazi asfalt dị pịacha achịkwa ahụ ihe emela agazi ọkwụ nere ihe onye a m kwuru nwo ugwu abalị igwe kwụ ihe o kwuru yela ya hụtaka ọkara ka m tie ihe ahụ o kwuru mana ere esi eme ihe la agwụ were ọjị achị nwa nna do nka megekwa ụgbọala nya gazie epenye ọjị nya kiri wee ekpere okpiri anya ekpere awa ọjị ahụ anyị ata ahụ amala okwute ego eji ụzọ bịa ọkwụ ịgbagharị leghere echi yes because ibu niile obi ya afụ mana ovu ovu ọ bịara ebe anya nkwufu ibu ya nkwere agwụ ndị kwa nke ya agbata hapala ego ọ ka chere ọ chere ikpe esere m egbuela kwe ka pasaji ya Objective almost complete. Keep it up. Contact with enemy! Malaka like any one of direct, Kadan Guam Kitty-Boy, whatever body mission. Everybody about my Jordan go with the keyboard minute. Maleba Kitty Lamini, a woman for nothing. Where she go. You're so near that guy. Machine, be Matamaka, machine. Don't mention about that. Only he won't be in his battle to clear out the woman. Oh, but my man Matty, my lashy, but okay. I didn't move a job after I'm swanky. Oh, you will a job I need a move. If you want to make a walk, you have to do that. It's a Sunday gas. I'll walk where you go, so I can allow you to go. You are counting to go. You are counting to go. You get here. That's one guy. Even needed a little more possible. Ma bụ ka nke amụta nke akpọ wee jiri ka ọnwa anya ama aka nke nwa ike echi okechukwu ụlọ achịkwu mere ihe ekume